Ụkwa ruo oge ya, ọ daa. Ụkpana okpoko gburu bụ ntị chiri ya. Ajọ nwaanyị were ego ya sie nri, agbata obi anụ onu ya. Di na nwunye richaa dachie ụzọ, ndị bu ọnụ akara ha mma. Ijiji anaghị anụ ihe na-eso ozu ala n'ini. Ihe m ejighị akọwa ilu m bụ onye a tụọrọ ilu kọwaa ya, ị ma na ego eji nute nne ya nara n'iyi. Ọgwụ ilu ka atụkwa onye a tụọrọ ilu kọwaa, ị ma na ego eji nute nne ya nara n'iyi. Amaghị m ihe m ga-akọwara gị ya, mana ọ bụrụ na ị sị m kọwaa ya, kọwara m gị ya. Ehe, ị ma na ego eji nute nna gị nara n'iyi. Na enwe a na-amaka bụ na osisi dịdebere nso. Chai! Ọ na-abụ ọnwa tibe, ije agụba ngwụrọ. Onye chaa ka ose, ya fụkwaa ka ose. Nwaanyị gbawa ọsọ, jide ara ya aka, ị ma na ya bụ ọsọ esube. Ihe nwoke nyere ibe ya bụ nee jidere m. Kama mụ ga-ekwutọ nwanna m, asị m na m amaghị agwa ya. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ.